ya adịrọ mma ogeli alị ihe mmadụ ya sa adịrọ mma sọma akalị akwụ gbebe okwu akwụ ose na nwatakịrị bụ ọsa akwụ abịa akwụ eli na ọnọdụ nkịta adịrọ mma Chimezie Paul bụ onye ịma nnọọ nkịtị n'ihe na-alụ akwụ eli ọnọdụ nkịta alụlọ mma sị m na akwụ ọra gị gịnị ka a na-ebezila mmiri na akwụ ọra gị kwụsị m ata akwụ onye ukwu eto ogeli nwaanyị ogeli ọra ọya adịrọ mma ọrụ eli na nwatakịrị bụ ọsị m ijite ọsọ ọkara na-ewecha ọkara tụle m ụkara arị gị nkwa ọsị m ọbara otulu ọsọ bụ ihe na-ekwuru ajọ ọnụ jide otulu amarị nwa ahụ were Chimezie Paul biefu na osi m otulu odi na ibe na-ekwu ya dịkwa nnekwu di ya ala ma ya asa n'ọnụ agali owu iji ego kwesị m ovu odibi na-etinye ivujuga anya ụdị otula na danna gị kwesị m bụkwa ya nwa alụsị osi m ovu ebi na aja ije adọrọ m ebiele mmadụ ịkọ ọta adọrọ m ogeli ọra nke gbachapụ ọya ovu ọra kwuo na ihe ekwu ume ndụ Chimezie Paul osi m olulu ọbara tụle dibịa ntụọ ga awasị na ịmalị ya na-agwa gị itutu ugo ihe gbaa na ọbara na mbọ kwesị m na ịmalị ya na-agwa gị na-eli ibe ndị aka m na-egwu ebe m ya adịgba ọsịmori gwute jite ọra bụ chi gị nkwa ọsịm ọra aka mọra ka ya arịrị gị ọra na mbọ ka dị n'ụzọ gị nkwa ọsịm aka ogwute gbọ ndị ala ndị aka m na-egwu ọsịm agali otule na nwere ya na-agba gị bụ Chimezie Paul ụta eta na mbọ na nwere na-ebutere gị ya mberede eta na nwere ya na-abụla arụ nkwa ọsịm agali otule nga akpọrọ ya na-agba gị ozu ọnụ na nwere ya na-eme gị ọra akwụ kwọ ọsịm mmụọ na-akwụ ovu n'ọnụ ụlọ bunu ka o si ovu odibi na-etinye ivuziga agụ ụdị akwụbị ya na-ebutere gị iwo akwa ụdị ama nnụnụ ama mma ka ọ bụ kwọsịm ụdị ọrịa malịa ndụ gị dị ọrịa odi nke echi na ntị ụdị ọrịa malịa ndụ gị dị Chimezie Paul efu na ka m na-ekwu okwu ya ete ebi mmiri nnọọ si m ebi ovu olulu nje olulu elu igwe na oyi evuo osi m olulu ete na ededecha dị na-adọrọ m na eji ede gwọrọ ọgwụ a na-agara n'iru olulu ebi mmalị ilu tụwa Chimezie Paul osi m ebi ogwute na ndaka alarị jijitali agalị akwụkwọ okwu nkwe osi m akwụ ogwu kwuo na ịma nọ n'ọnọdụ egwu Chimezie Paul na ndị ọma na-agbalị gị ajọ izugbo agbacha were isi ya buru ọsị gị ọsọ ọkara na ịmalị ya na ya awụcha ma nwere ya dodo gị bụ Chimezie Paul aka nkwe osi m onye nọ n'ụzọ ije nkwe osi m gwa ya ntụra m na-ebi ọsa oso ogwu iji ego ebi ọkara amalị ebi ezugbo ebi ogwute ndaka ala ji jite ebi odi mụ gwa ntụra m na-ebi odi nkwesị m na ịmalị ya na-agwa gị ọdịle gị na mma mụ gwa ya gbatara ebi na mbọ ndị aka ma dịkwa ndụ akwali na akwali ije nkwesị m n'ihe ahụ na-ebutere gị nsete ka e yekwuo okwu ebe a na-esesi gị na-esesasị ụmụ ihe gị nkwesị m ihe na-ebara mmiri ata akwụ gị bụ nnekwu mmadụ na-akwụ ọrụ n'ọnụ ụlọ bunu ka o si ihe a na-eme gị ọrụ akwụ kwesị m ọgwa gị na ụmụnna bụ anya ka ha bụ ebi olulu bụ ihe na-akwala ochu nkwesị m olulu ogeli ọsọ mbi iwuvela a na-achọ ka eme gị n'ebe ego dị kwuo na iwuvela ma eme gị n'ebe ego dị na ịma nkụ ọta n'ebe ego dị na ịma mba alili n'ebe ego dị atụrụkpo ovu ose kwọsị m osi obi bụ ndị amosu a na-asị ka egburu ego na amosu na ori bụ nwanne ọsị m ebi na mbọbọ ya nọ n'ụzọ ije kwesị m ebi ọra gaa meni ya na nwaghị ntụkọ kwesị m ebi okwute na ndaka alụla aja na ya dịkwa ndụ n'ọndụ ụka m na-ekwu ọsị m agali ọra na nwere ya na-apụrụ gị nseke ịba amụdoro gị ọkụ kwesị m ọra atụrụkpọ gasị ba na nnụnụ ka ọ bụ ọra alụ ụmụnna bụ ahịa etogeli nwaanyị kwesị m ọkala ebi ugbu akwụbizu ya na-ezuru gị akwụ ọkara bụ ndị mma ata akwụ onye ukwu eto ebi ndị mmiri ndụ ya ọsị m ugbu akwụbizu bụ ọkụ na akwụ ogbute unu ijite ọra bụ chi gị na-agwa gị nkwesị m na nwere ya na-eme gị na nwe ndị na-eme gị ajọ ihe n'ụlọ gị ebi ọra nga emebe ya na-agwa gị ihe ntụkọ ịmala izokpuru isi ọkala ebi ata olulu ete na ededecha ọdị na-adọrọ mma ma ị na-adịkwa ndụ olulu ọkara na ihe azokpuru isi gị ọkara akwụ bụ ndị nọ n'ime ya na akwụ ogbute unu kwesị m akwụ ọkara nkwa ọkara akwụ mba na dị gbarịa m olulu akwụ ịmala ala ọkwa na-abịa oturu aka gịnị ka ị na-eticheziri mkpu kwesị m ga-atụnye ya na-agwa gị atụtụ aka alịra ya mere anụ nga akpọkwana ya na-agwa gị ụzụ ọnụ gịnị dozi ebe ahụ ya akwụ odi ama nụrụba ama mmụọ Chimezie ọsị m na ama nụrụba ama m ụdị omume gbara gị ama kwesị m ovu ebi na nwe ndị na-ejere gị ajọ ije ugbu akwụ bụ izu ya na-ezuru gị na bụ na akwụ n'ụlọ bụ na ovu akwụ bụ agụ na-agwa gị akwụ odi bụ ndị a na-asị na gị n'onunu mụ gwa ndị onye ntara m na-ebi odi ụdị ete na ihe ụjọ na-emere dike n'ezi ete ebi mmiri nkwesị m gwa ya gbatala ụzọ ndị aka na-esi ebe olulu otule na ịmalị na-eli nnu kwesị m na nwere ihe na-eticheli mkpu aka ebi m na-agba mmiri kwesị m na ịmalị ụwa na-abịa ndị aka m na-ekwu ebe ma adịkwa ndụ otulu oyelibi ya dịba n'ụsọ kwesị gị kpachapụkwa ya pụọ na arụ amanya gị Chigozie ọra akabi ya arara gị ara kwesị na aka otule omiediji ọkiri ihe na-eticheli mkpu ọrụ otule nwa dị ọkpara oturu ọla gị gọdọ ntị gịnị ka ị na-etichezili mkpu ọsị m atụrụkpo odi na nwere a na-asụrụ ụda ụdị ete na nwere ya na-eme gị bụ Chimezie bụ ụzọ kwesị m eto ogeli bụ nwaanyị na nwere eji gị aka ogeli atụrụkpo ogeli atụrụbụ iyi ya ka ọ bụ eta ọra gị gọdọ ntị ọsị m na nwere ya mụdoro gị ọkụ nke bụ nwa ọrụ ọkara kwesị m ọkara ọra bụ ọgọ kala ete bụ alụsị ngara akpụ eto ogeli mụọ nwaanyị ịba bụ ị na-ebara alịlị eto ogute gbọọ ndị ala ijite eto ujite ụdị ete na nwere ya na-eme gị ụjọ na nwere ya na-ebutere gị mberede eto dị gị kwuo n'ụzọ nwa mmiri adị echi ego ọbara tụle dibịa ntụọ gị aba ọsị m otule na mbụ otule na atọ gbachakwa okwu n'ụka n'ụzọ gị kwuo n'okwu n'ụka ama mfụ gị atụrụkpagharịa ọgba gị ya libi ya na-agwa gị kwọsị m agalị aka na anụ ka isi gbungole n'ụlọ na aka ete bụ ndị azụ ete atụrụkpa ete ndị asị ka etinye gị ọkpa n'ụgbọ ọrụ na mbọbi ya mụdoro gị ọkụ na-ebutere gị nsogbu n'oyiwe ya ekwuo okwu ya ọbala ebi ịmala ipụta ihe kwọsị m ọbala ọra m ihe mere eme ọrụ na mbọ m ihe ahụ mụdoro gị ọkụ ya ka ikwuwe ṅụrụ iyi
ọsịma otu otule n'ibe anya kpọrọ ọjị ndị ahụ na-ekwu ajọ nna ebe nọ so dị bụ onye ya ndị nji ụdị otule na be nna gị kwu na aja eme gị bụ jeta ọsị mụkwuo ya nwe arụsị na mụkwuo ya nwe arụsị ọsịma otule ọkara bụ egwuregwu eto ọkara nwaanyị ọsịma otara mụ gbara gị ama ọrụ ọkara nwoke ike ọkara ọra bụ ọgwụ otule ọkara na agbụrụ na-egburu gị ọkara tule mụ kawalị gị otule odi na-edekwana nnekwu di mụ gbara gị ama oge otule mali ọ na-agwa gị na-enwe anwụlị ka na ọmali ọ na-agwụ onye enwe anwụlị bụ Chimezie ọsịma ore ebi na ụmụnne bụ agha mụ gwa ya ntụra m na-ebi odi ụdị olu bụ ndị ikwu nne gị olu ọra gị kwuo na agwa ama ngwụ gị ọrụ odi na-echi ntị ụdị ọrụ na ndụ gị dị otulu olibi ya dị ya n'ụsọ kwụsị m obili ọkara bụ nwaanyị mali ezogburu isi mali na-eri na otulu ọkara bụ agba egwuregwu ma ndụ ya bụ ọbụla ezi ya atọ ọkara bụ nwaanyị kwụsị m ọkara tụle mụ ka alụ ya naghị ka ya akparịla ọnụ ya ogwu etebi ya na-eruwe gị kwụsị m ọkara etara alụsị nwere akpọkara onye mara kwụsị gị ka aka otulu ebe ọvọ kwụsị m gịnị ka a na-ekwuzi n'ebe ọvọ dị otulu ọbalị mali tutu uru ọbalị ogwụkwụ dị mgbe ọvọ aka mali ewelụbata ihe n'ọnụ aka ọbalị kpata ikpeta ndị aka m na-ekwu ebe ọsịmụrụ nwere ya na-eme iwe ọrụ akwụ ete n'aka gị bụ onye ukwu etara mụ gbaara gị ama mụ na akwụwara n'ụlọ bụ na ihe ya na-ebere anya mmiri kwụsị m na nwere ya na-eme iwe ọrụ akwụ n'ụlọ bụ ọkara na mbọ kedụ ndị gị na-anọzi na ndịda kwụsị m akara ọra na ya butere ọgwụ ọrụ aka a na-arara na aka ọkara ga-atụrụ ya na-agba gị atụtụ ndụ ebe ka na-atụtụ atụrụkpa ogwuchi jite ogwuchi gị kwụsị m na nwere eruwere gị weta atụrụkpa ete bọ ndị ọrụ ụgbọ ugbu akwụbụ izu na-ezu n'aka gị bụ onye ukwu kwụsị m ete ebi gbọ mmiri ebi na mbọ mụ gwa ndị gbatara ụzọ onye na-ezuru gị aja izu nwa ọrụ ọkara ntụọ ga-awasị m ka nne gị na-anọ na ndịda Chimezie na emali ịzọgbuli isi ndị kwuo na-agwa ama ngwụ gị nwa ọrụ ọkara ntụọ ga-awasị m na ndị gị na-anọ na ndịda na-emere gị ọgwụ kedụ ndị gị na-anọ na ndịda ete ovu ete otule na ya kpọ ọja ndị asị na a ga-agbagota na ya eme gị ihe mberede ọsị m ebi ọra nwa ọrụ ọkara butebe agwụ na-agwa gị jite ọra gbuchi gị na-agwa gị ebi ọkara amali ebi igbo akwụ odi gị na onunu a na-asị na ọka ịda anya kwuo na ịma ndị anyị n'onu Chimezie ọrodi kwụsị ụdị ọrụ na ndụ gị dị ọrụ alụ ma masị m gwa gị na ụmụnna gba ya na ihe na-eme gị n'osi n'ụlọ ụdị ọrụ na ndụ gị dị ọrodi kwụsị na ịda anụ iwe agalị akwụgwọ okwu na-agwa nwụ kwụsị gị na ndị a na-egwuru gị onunu wuo na ndị na-egwuru gị onunu ga-ada n'ime ya kwere na anụ iwe m na-ekwu ọnwụ nke na-anụrụ ejụọ m ajụjụ ebe na-aya bụ na bunu na o nwere ndị ọgọ ndị na-anọ na ndịda na bunu ọnwa ndị kwu na ị ga-adanye n'onunu na a ga-emeche gị gbaa aka nata aka nwaanyị dịsa ha bi ya ndị buru gị were bụ gị na onunu ya na-egwu sisi kwuo okwu ya dị n'ọfọ si gị kwuo okwu ya dị n'ọfọ na-esi na ịda anụ iwe ma a ga-atụ gị ma ndị si na gị na-abụ nwanne ma ndị na-enye ego gị na ihe a na-ekwu kịta ka ekwusewe ego gị ewetara ka ibi na-amakwụrụ ọtọ ị na-anụ Igbo na-asụ ala na-ejelu gị aja ije so m gwawa gị ma ọ bụ na enughi a na-agwa gị gị na-ekwe ndị na-ekwu na ọka ahụ gị n'onunu ndị ọnwụ ndị na-agba mbọ na ahụ gị n'onunu a ga-alụ ya a ga-alụ gị ọrụ ka ebu ka o bulu bịa ka o eburu ka ọ dọ nachigharị azụ Buona fone ne peko. Ma kpọgo isi m na-ewu na-abịa n'ewu. Nsogbu adị. Akịsị na-azụ bụ na kedu aha your guy. Akpọga m na abịa. Ufu ihe ka na-shake. Hello. Morning sir. Hello.